Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ gwara ndị nkụzi na echiche o chere igbu onwe ya abụghị otu ụbọchị ka ya chere ya. M chere eche tupu m jikere ịga ala bekee. M chekwara eche tupu m sị na m agakwaghị aga. Mgbahapụ ama bụ na ihe ahụrụ na ahụghịkwa ya. Ihe nwoke ga-eme dị ya n'obi. Mgbe ha rịọrọ ya ka ọ kọwaa onwe ya nke ọma ka ha mara ma ọ dị ụzọ ha ga-esi enyere ya aka, ọ sịrị ha, ọrụ na ego dị m oke mkpa ugbu a. M gaghị anọ ebe a akọrọ unu nke mere m, n'ihi na ọ bụ ime ka obi m gbawa. A ga-akọ akụkọ ụganị ma a ga-eji ibe ji n'aka. Ọ dịghị onye maara n'ezie ihe mere na Akụbụzọ hapụrụ ịga ala bekee, ma mmadụ niile chọpụtara na ọ nọ na mwute. Ndị ụfọdụ sịrị na eleghị anya na o nwere onye gwuru ya wayo. Ụfọdụ sị na ọ dịghị mgbe ọ na-akwadosi ike ịga ala bekee, ma ndị hụrụ otu o siri gbaa mbọ na otu o siri akpachapụrụ ihe anya kwenyere na o nwere ego iziga onwe ya obodo oyibo. N'ikpeazụ, e mere Akụbụzọ hedmasta n'ụlọ akwụkwọ ọzọ dị nso n'obodo Iva, ma akwụghị ya ụgwọ ọnwa 3 ọ nọrọ nkịtị. Nke a butere nnukwu esemokwu n'etiti ya na ndị isi na-ahụ maka ụlọ akwụkwọ. Mgbe ọbụla ọ gara gwa ha okwu ụgwọ ọnwa 3 ahụ, ha sị ya, olee ebe ị rụrụ ọrụ n'ọnwa 3 ndị a? Anyị enweghị ego maka onye arụghị ọrụ. Ị ga-amata na ọ bụ n'ụlọ akwụkwọ nwere agha ka anyị zigara gị, mee gị hedmasta ọzọ kama itinye gị n'okpuru mmadụ. Nke a gosiri otu anyị siri were gị, ma ọ pụtaghị na anyị ga-eme gị ọbịageri, n'ihi na nwoke anaghị aza ọbịageri. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.